Igbo, mma mma nụ. Biko, Ojiọfọ na-ekelekwa onye ukwu na onye nta. Ana m ekelekwa ma ndị chiri echi n'ala Igbo, ma ndị nze ma ọzọ. Ana m ekele ma ndị dibịa na-agba àjà, ma ndị na-agba afa, ma mkpọrọgwụ, ma mkpa akwụkwọ. Asị m ihe onye chiri ya zere. Asị m na taa bụ nkwọ ga-akwọtara anyị niile wu ndị Igbo ihe ọma, kwọpụ ụchụ, kwọpụ ekworo, kwọpụ anyị ukwu, kwọpụ ụbịam, kama ya kwọjuo anyị akpa, ma ndị nọrọ ma ndị nọ na mba. Anyị na-asị ekekere ọbasi dị elu ka arọma anyị na-apụta ihe, ka nke ọjọọ sọrọ ụrọla ise. Biko, o nwere ihe m chọrọ irutu aka maka ihe na-eme na be anyị. Gaa n'iru nkwa ahịa ukwu, mma mma o, ya makwara gị mma. Nke wụ osisi nụ na ọhụụ ya wụ osisi chere ndị nna nna m n'oge agha merenụ. Mụ awụ onye Olokoro, onye Israel na-aba mba. Mụ a ga-esokwa onye Israel aba maka ihe o ji ihe ụwa jiri atụ onye Israel ụjọ ugbu a mmerenụ ha na ndị Gaza. Ụbọchị a elu bọmbụ na Israel ọla ekwu ihe emeghị intercept elu ọwụ technology wee gbara ihe ahụ mere ụdị ihe a ji dị possible. O mere na be nna m 1967. Osisi a m ziri unu ugbu a wụ osisi ọ na-eme ilu bọmbụ na be nna m 1967, 68, 69, 70. Ọ na-ekwu, go and confirm. Ọ wụrụ ofu onye awụ m onye Olu Okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke, n'okwu bekee, Olokoro in Ụmụahịa South Local Government of Abia State. Asị m gị na obodo a so n'obodo igbe anyị egbe ọla ekwu mgbe gboo. Gaga jụọ ọwụ ekwu osisi ahụ ugbu a. Ndị Europeans, ndị ọcha, nwa bekee emeele. O nwere ihe a na-edi ya evule a na-adị egburu osisi a. O nwere mgbe a na-eji egbu ya. O nwere ndị ọ mara n'aka la be nna m. Egbuori evule, ọwụ mmadụ ka ọ na-eri. Egbuori evule ahụ maka civilization batara. Civilization, mmadụ ga na-etoliri eto. Ihe awụ tupu m na-aga n'iru, ihe a chọọchị omenala mfọrọnụ na Olu Okoro. Lee otu ọ dị. Eso m n'otu n'ime ụmụ okorobịa na Olu Okoro mkpechiri na chọọchị omenala aga ala. Eso m na ndị sinụ na m ga-esi na otu a ndị nna m si kpere Chineke ka nka ka m siri otu a kpere ya na nke nwa bekee dịrị ya mma wụla be nna ya. O nwere ihe ala anyị na-asọ nsọ. Lee otu ọ dị. Ndị na-ebe ahụ ugbu a nwere ike awụrụ mmadụ atọ ma ọ bụ iso, mana mụ a na-abịarịrị. Kama m ga-abịa, ọ ka mma na m bịara. Abịaghị m n'oge, mana aga m agbalị bịa. Ị ga-asị mmadụ bịa ekpee ya, ma ị na-ekpe ya, ndị na-ekpe ya, ana m arịọ mmadụ bịa ka ikpee ya. Mana mụ na gị mekọọ ihe, agwa m ga-akpasị gị eme ka ị mara na m wụ ezigbo mmadụ. Ụtụtụ asị ka edu chọọchị onye a na-ekpe ji na o ji na-akpa agwa agwa gị na onye awụ onye omenala. Mgbe mbụ, o nwere mgbe ndị ụka ka ji anyị n'ọrụ nke ukwuu. Mmadụ bịa ya sị gị, "I'm a this, I can't lie." Mana ugbu a nke ahụ ala ala maka onye ọwara gha ụgha. O nwere otu ebe a dị. Mgbe ọ wụla ị hapụrụ otu Chukwu si ike gị sowe nke mmadụ, ije hele ụzọ. Na be nna m na Olu Okoro a, mgbe gboo, anyị gawa ubi, ihe anyị na-agwa mmadụ wụ ka anyị gaa chọrọ ihe, ka anyị ga-ewere ihe akwụ na ahụra na-achọrọ anọọla m n'ọnụ maka ihe metụtara m. Anyị gawa ubi, ihe ndị nna nna anyị na-asị wụ, "Mma Nkechi, ka m ga-ewere jigbọ, ka m gaa vụrụ jigbọ n'okwu Olokoro, n'okwu be m, ka m ga-ewere cassava." Ọ sị gị ugbu a ihe a na-asịzi wụ ka m gaa chọọ jigbọ. A na-achọzi ihe ahụ tiri n'ime ala maka ala anyị. O nwere ihe ọ na-asọ ebe ahụ a na-ezo ya ohi. Mgbe mbụ na anyị na-akpọ ya elu elu anyị a na-ezo ya ohi. O nwere ugwu agwụ m nụrụ dị n'ụzọ ubi anyị mgbe ihe ka dị mma n'ala Igbo. Irute ebe a, ike gwụ gị gaa gbara mmiri. Ọrụ anyị na ebe ahụ, o nwere ihe ala anyị na-asọ. Mgbe mbụ ndị Igbo zukọtere maka ndị Igbo, mana a na-anwụ anwụ. Mana ihe ndị Igbo gbalịrị meewụ ihe ahụ mere mmadụ ji na-anwụ mgba mgba. Anyị gbalịrị na-eze ya mmiri. Ndị nna nna anyị ji ka nka karịa anyị nwa. Onye Igbo mana a na-anwụ anwụ, mana ha pụtara zukọta dịka ụmụnna, were ọfọ mbụ ya bụ eziokwu si nke a onye onye a mere nwụọ, nke onye a mere nwụọ, ka anyị hapụ ya. Mmerenụ nwanne na-alụ nwanne ya n'ala Igbo, ọnwụ na nwanne na-alụ nwanne. Ndị nna anyị kwetara ka nwanne lụwa nwanne ya. Anyị gara amụ karịa maka mmadụ wụ mmadụ. Ha mee ya ka iwu onye ọbụla ya na nwanne ya nwere mmekọ na ọ ga-anwụ. Hapụkwa na agbanwetụrụ ife ndọ ihe ọtụtụ ihe dị iche iche wụ ime ya gara ata ahụhụ, ị ga-anwụzi maka na ndị nna anyị, mana ndọcha tara anyị. Kama ihe ga na-esiri gị ike ka ị ma na imehiere, imetela ihe ala. O nwere ihe be gị na-asọ nsọ, o nwere ihe be nna gị na-eri. Rie nke ha na-eri, hapụ nke ha na-eri. Ị chọrọ ị na-aghọta ihe m na-ekwu, were ntị onye Igbo na-ege m, ga-ewere obi onye Igbo na-eche ihe m na-ekwu. I were ntị onye Rome, ntị onye Anglican, ma ọkwanụ gị were ntị onye North or South America, ihe m na-ekwu ga na-efe gị efe. Ịghọtago? Igetegodi ya, ọ ga-ekwe gị odidi, ị gaghị eme ya absorb n'okwu bekee. Ihe ha mere wụ ha sị anyị agaghị eme nke a, anyị agaghị eme nke a. Ha pụta kụọ ya ọfọ. Gị na nwanne gị nwee mmekọ, ị ga-anwụ. Ezewe nke ahụ maka dechaba otu mere ya nwụrụ. Mpa ya nọkara nka ya nwa aka gị ahapụ nke ahụ. Nwoke na nwoke agaghị enwe mmekọ. Ana m ekwu na be nna m na olu okoro asị gị na Rome mba, ọ wụrụ omenala ha, ọ dịrị ha, ọ wụghị ihe ebe m nọ na-eme. Ọ ka bịara abịa, ha bịakwara na mgbe ole ha batara. Ndị a m na-ekwu batara, nwa Britain batara were okpukperechi ya bata na olu okoro 1910. Historically, mụ nwa gụtara na nkọwa ologo jiri dị nke ndị be anyị, maka obodo ọbụla nwere akụkọ nke ha. Kama ịhapụla akụkọ nke gị na-akọ nke onye mba. Njụọ nwatakịrị, "Who is the first king of Israel?" ya pụọ ya n'ọnụ. Mana njụọ nwatakịrị, that same kid, kedu onye wụ first king of obodo ahụ a mụrụ ya nwa, ọ ga-ara ahụ gị ahụ nwatakịrị ịma ya. Akụkọ akpa na ọwụ ụlọ ịmaghị ya, olee otu nwa gị si ama ya? Ọ ya nwa mere ọgba anyị nji anyị nwa ụmụ anyị na-abịa abịa ka ebere m na-emere ọwụdịghị anyị nwa. Anyị nwa na-awụ ihe m na-ahụta wụ ma Chineke, Chineke emere anyị ebere ya. Biko, ọwụ nna anyị ọgbọ m na-ahụta na 75 years ndị nna anyị nọ nna anọtụ ugbu a, maka 75 a na-arụzi anyị na heavenly age. Onye isi ewelite aka nwaanyị nna m mụtara gị nọrọ 150. Queen Elizabeth ngwara 96 akara ebe akwa ya 75 a na ọgbọ mụnwa bezọ na ihe anyị na-aṅụkọrị ya. Mmadụ na-ewere mkpụrụ ọgwụ nwa bekee rụkwara na mgbọrọgwụ wetara n'ala nna anyị, si gị ṅụọ ya 5 mil pokorighee ya. Why? Because happiness now n'obodo anyị nọ n'ime ya wụzi choice. Onye isi dị mma chee naanị ihe na-eme na Naijiria ara agbata ụwa ya. Ọsọkwa gị vuru billion, obodo nna gị na-atọ ụjọ maka ndị na-ejighị eji ga-atafu ide gị otu esi egbu gị. Wala ọ bụrụ na onye ọbụla jiri anyị kwesịrị na iji, because Chineke goziri ebe anyị nọ n'ime ya. Ọ ya na-eme mụ elechi ihe ndị a na-aṅụkọrị ga na-emekarị ya nke a mewere Odogwu Bitters kpọrọ ihe obi kụba na ọ ga-adịrị gị la mma. O nweghị ihe mere mma na-ekele gị. Ọ na-eme ṅụtụ mmanya, obi na-adị m mma. N'okwu bekee, when you read, you get educated. When you drink and read, you get highly educated. Ka m laa n'Igbo. Igbo ka m na-asụ izu ka mma na nne eji otu ahụ ndị nna gị si kpere Chineke ka nka ọ ya nwa kacha mma. Ị ma na ọ wụ naanị m awụ nwa okorobịa na be nna m na-eso otu onye okenye m ka ama ihe ememe ukwu mmụọ ala nna anyị. Ndị emekwere ngala ememe ya wụ ụmụada anyị, ndị a mụtara n'ala ahụ, ma nne ha ma nna ha wụ ndị ala ọ ndị nọ na-ememe ukwu mmụọ ahụ. Politics nke ndị Britain ji bịakwa, o nwere nke ha bịara bịa ekele be nna m, bịa bịa gbuo eche eze be nna m. A na-enwezi eze abụọ ala atọ. Mgbe mbụ a na-amụ eze amụ, a na-adọ ya adọ n'ala Igbo. O nwere ihe ha ji bịa ncheta ya ma akpọ ya okwu bekee. Ọ bụghị ihe m bịara ịkọ. Ha enweta okwu na ụka na be nna m. Ha bebidoro lụwa ọgụ mgbe ụfọdụ ebe ahụ. Ndị nna ele anya sị ha ha gazi n'ebe ahụ ahịhịa na-eruchi ya. Mana ukwu mmụọ onye Rom evutere na ama nna m, ọkụ na-enwu ya kwa ụbọchị. Ọ na-ewute m dịka onye Igbo. Ebe anyị metụkwara na nke ndị ọcha ji bịa, udo adịghị, maka mgbe ha wetara ya, onye ozi B.A. Ọjị onye mkpụrụ okwe sị na ha kwere anyị nkwa udo mgbe ha wetara ya. Lelu m, udo ọ dị n'ama nna gị? Udo ọ dị n'oke bụla anyị mbụ? Ihe ndị nna m gụrụ ala Afrịka, maka ha bụ ụzọ mee survey hụ na Afrịka dị ka isi evule, ha gụọ ya oke bụla anyị. O ji ọfọ na-ekwu, biko ndị Igbo, ka anyị kwanyere Chukwu ugwu. Nchega ụmụ ihe ndị a mgbe ụfọdụ ọ na-ewe m iwe. Onye eme Odogwu Bitters, ana m eji eme egwuregwu, mana asị na ọ ga-adịrị Igbo na mma. Ọ ga-adịrị Igbo mma na eke, dịrị ha n'orie, dịrị ha na mma na afọ, dịrị ha na nkwọ. Ka ụzọ anyị ọbụla bụrụ ihe, ka ihe ọbụla itiri aka bụrụ sọ mma, ka ụwa site n'aka anyị ihu ihe ugbu a na mgbe niile ebighị ebi. Ise. Ojofọ kelere. Biko, ọnwụ na okwu m dị mma, tụnye, zisaa, ma kesaa, ma ịdịkwa mma. Ndewo, ya gaziere Igbo. Igbo mma mmanụ.